Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngwa anyị ji eko agaghị aka anyị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị ga-adịnụ ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonye m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara N'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chike kpebiri na ya ga-agwa Ada na ọ bụ mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Chike mechaziri kpọọ Chukwuma nwa ya. Chukwuma bịa za ya, o wee sị ya gaa kpọrọ ya nne ya. Oge Chike gwara Chukwuma ihe a, ihu ya gbarụrụ. Nwatakịrị dị ka Chukwuma ka ọ na-eme ịkpọ Ada nne ya, ọ na-ewute ya. Ọ kara inwe obi aṅụrị ma ọ bụrụ na nna ya sị ya gaa kpọrọ ya Ada, maka na uche Chukwuma na Ada hapụrụ ha, ya na nne ya na nna na nne ya ochie na nwanne ya nwaanyị bụ Ọbịanuju. Agụụ na-egbu ha, o wee pụwa na o nweghị isi na ya na-akpọ ya nne ya, maka na ọ naghị emere ya ihe dị ka nne. Mana Chukwuma mechara gbarụsịa ihu wee gaba, n'ihi na ọ bụ nna ya gwara ya gaa kpọrọ ya nne ya. Chukwuma wee garuo ebe Ada nọ, wee sị ya na nna m na-akpọ gị. Ọ kpọghị ya nne m, ọ sị ya nna m na-akpọ gị. Ada wee mesịa wee bilie wee gaa ịza Chike oku ọ kpọrọ ya. Ka o ruru ebe Chike nọ, Chike gwara ya nọdụ ala. Ada nọdụrụ ala na-agbaghaghị okwu ọbụla dịka o si eme na mbụ. Chike wee bido gwaba Ada okwu, wee sị ya na ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ozu aba n'ili. N'oge ya bịakwa ụgwọ isi ya, na ndị be ha gwara ya kpọrọ ya bụ Ada gaa na-elelu ya anya, mana ugbu a na ya bụ Ada anaghị egezikwa okwu ya na-ekwu. Ka Chukwuma, ka Chike na-ekwu ihe ndị a, Ada ekwughị okwu ọbụla. Chike wee kwugide okwu, wee gwa ya na ya na-akwanyere ya ugwu dịka di na-alụ ya anụ, na ya na-ahụ ka ọ na-egbu akwụ, mana ya anaghị anụ mgbe isi akwụ na-ada, na ya matakwa na ugwu nwanyị bụ di, na di bụ aka ogeri na-ehi n'isi. Ọ gwagidere ya okwu, gwa ya na nwaanyị nwoke na-enweghị na nwaanyị na-enweghị di ma ọ bụ enweghị nwoke o ji etu ọnụ, na ndụ nwaanyị ahụ dị enweghị isi. Mgbe ọ na-ekwu ihe niile ndị a, Ada atụpụghị ọnụ. Chike wee gwa ya ka ọ gbanịa na-akwanyere ya ugwu. Ndị be anyị, aga m akwụsị ya ebe a ka ọ dị oge ọzọ, ụbọchị ọzọ, ka anyị bido ebe anyị kwụsịrị, ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ndewonu, ka ọ mesịa.